na mmiri ozuzo ahụ ka o ji wee mee ka grepu na ahịhịa ndụ niile pụta. Naam. Wazaitunan wa nakhla. Wazaitunan wa nakhla. Zaitun bụ olive. Olive, anyị mara olive ko. Ịmara ndị Hausa ga-asị gị zaitun. Mana anyị agaghị asị ụtọ ahụ maka na isi zaitun onye Igbo agaghị aghọta ihe eminiri zaitun. But oge isiri olive, anyị mara ihe olive bụ ko. Anyị nwere mmanụ olive, nwekwe mkpụrụ ya, nwekwe akwụkwọ na ife niile banyere ya, anyị mara nke anwa. Mmiri ozuzo ahụ mere ka Chineke mere ka zaitun pupụta n'ala. Ochiwo zaitunan, zaitun ya olive, wa nakhlan na nkwụ debinu. Ya nakhlan, nkwụ nke debinu. Ma anyị nwere ike ịkọwagodi ya ma nkwụ nke mmanụ anyị ga-eri nri ebe a. Kama na nke dị n'ala ndị Arab bụ nke debinu. Ọ bụ nkwụ maka na nkwụ nke debinu na nkwụ nke mmanụ gịnị ka na-akpọ ya? Mmanụ nri nke anyị na-eji eri nri. Ha niile yiri onwe ha. Kama na ife dị iche bụ na mkpụrụ na-apụta na nke a dị iche nke na-apụta na nke ọzọ. So wazaitunan, anyị pụpụtakwara gịnị? Zaitunan, olive, wa nakhlan na gịnịkwa dị na nkwụ nke debinu. Anyị mara debinu ko. Maka na debinu adịghị n'ala Igbo. A na-ebute ya n'ala Igbo. Ndị Hausa na-ebute ya na-ere ya n'ala Igbo. Kama na ọ dịghị n'ala Igbo. Anyị enweghị nkwụ debinu n'ala Igbo. Naam. Wahadaika. Otu ahụ ka anyị ji mmiri ozuzo ahụ pụpụta gịnị? Hadaika. Ubi dị iche iche. Gardens dị iche iche. Guluban. Jupụtara n'osisi. Gardens ndị jupụtara n'osisi, ịbanye ebe ahụ ị ga-ahụ osisi dị iche iche. Dịka otu o si wee kọwapụta ụfọdụ n'ime mkpụrụ osisi ahụ nkịta. Dịka grape, dịka debinu, dịka mango, dịka cashew, dịka fruit ndị ọzọ dị iche iche a na-enweta na gardens. Hadaikan guluban, na ubi ya bụ gardens guluban jupụtara n'osisi dị iche iche. Naam. Anyị jikwere mmiri ozuzo ahụ wepụta gịnị? Fakihatan. Fakihatan, mkpụrụ osisi anyị na-ata. Wa abban, na ahịhịa. Ha niile anyị jiri mmiri ozuzo ahụ wepụta ha. Naam. Gịnị kpatara Chineke ji wee nye anyị ha niile a na-akọwapụta kịta? Gịnị kpatara? Ọ sịrị mata'an lakum wa li an'amikum, ka unu na anụ ụlọ unu kporie ndụ. Ihe kpatara Chineke ji wee nye anyị ha niile mata'an lakum, ka ọ bụrụ ihe unu ga-eji kporie ndụ unu, wa an'amakum, na anụ ụlọ unu niile. Unu eji ihe a niile agụpụtara kịta na ndị a na-agụpụtaghị, ka unu jiri ha niile na-ekpori ndụ. Naam. فإذا جاءت الصاخة. Ya mere, ọ bụrụ na mkpu na-adachi ntị abịa, ọ bụrụ na mkpu na-adachi ntị abịa, ya bụ sọọka. Ibi otu esi wee kwuo ya n'Arabic na-egosi na ihe a abụghị ezigbo ihe ka ọ bụ. Fa'idha ja'ati as-sọọka, dịka otu ndị nkụzi ndị tajwid na-ekwu. Dị sọọka, ha ga-asị nke a maddu al-lazim ko المثقل الكلمي كو مد اللازم الكلمي المثقل. فإذا جاءت الصاخة oge na-agụpụta ị ga-esetie ya ka o ruo
ست حركات. فإذا جاءت الصاخة ديك عينا سي غير المغضوب عليهم ولا الضالين. اوكي روسي ولا الضالين. So فإذا جاءت الصاخة ọ bụrụ na mkpu na-adachi ntị abịa, mkpu na-adachi ntị bụ ụbọchị a ga-egbu opi ike, ụbọchị Israfil